aka Jehova ọ bụ ya aka dị mma dịka anyị gwara gị n'eziokwu n'ike nke mmachi ihe aka Jehova dị ọ na-aga n'ihu ihe anyị ga-eleba anya dị ọtụtụ taa nke mbụ what is limitation n'asụsụ ndị Igbo gịnị bụ mmachi maọbụ njedebe gịnị bụ mmachi maọbụ njedebe ihe ahụ na-atụ anya gaa na-achọ onwe gị lekwa ebe m ga-eru onye maara ma m ga-emenwu nke a onye maara ma ọ ga-adịkwa n'isi ekwukwala ụdị okwu ahụ ị hụrụ dịka ị na-apụ taa kwenye n'eziokwu na onwe gị ogugo na ị gaghị eru ị ga-eru ogugo ọbụla ekwela ka onye iro tinye gị ụjọ sị gị onwe nke ịma buru ibu ọ na-ajụ gị o nwere onye bụ gwa ya n'eziokwu ọ bụrụgodị na onwe gị onye bụ n'anya gị gị nwekwanụ na onwe gị ji ndụ gị onye mma gị na o nwere ihe bụ ịma mgbe ụfọdụ some people ị na-ele ha anya ọ dị ka ụwa a agasasịala n'ebe ha nọ ụwa a agasasịbeghị kama ọ bụghị na-eme ka sịrị onwe emela gịnị agasasịala ịnọgide na ndụ gị aga esi ọ bụrụ ma nke a aga m emenwu ya ebe ahụ ọ ga-abụrịrị m ruo ya bụrụ na m eruola ya aga m enwenwu ya ị mara ọ dị mma na ndụ mmadụ ekwesịghị na-enwe limitation gị si lekwa ebe mmachi m ọ dịghị kama ha be target ebe ị ga-eru ebe ị chọrọ iru ihe ị chọrọ inwe ụdị onye ị chọrọ ịbụ inwe ha ala nke ahụ target n'asụsụ anyị bụ ebe ilegidere anya ihe nlegide anya inwe ha ala ihe nlegide anya ị ga-enwe gịnị mmachi ị ga-enwe mmachi ọbụla maka mgbe ọbụla ị ruru ebe ahụ ị ga-ahụkwa n'eziokwu ebe ahụ ilekwasịrị anya ị ga-eru ị ga-anọkwa ya gị hụkwa ebe ọzọ ị ga-eme gịnị ị ga-agawakwa ya bụ ị ga na-aga n'ihu na-aga ị nweghị ebe nkwụsị ị nweghị ebe njedebe maka ike mmachi ọtụtụ ka ọ na-emebiri ihe ụfọdụ ka ọ na-edeziri ihe amaghị m ụdị ị na-ahụ nke gị ekwela ka ị nwere ụdị ihe dị otu ahụ ekwela ka akọ na uche gị gwa gị maọbụ onye agbata obi gị gwa gị na ị ga-emenwu ya o nweghị ihe na ị gaghị eme ihe ị kwesịrị na-ele anya ụfọdụ ajụọ is there anything like limitation o nwere ihe dị ka mmachi enwere ya o nwere ndị ga-anọ na ndụ ha agaghị achọ ka ị hapụ ogogo ahụ ị nọ gbago n'ogogo ọzọ mgbe ụfọdụ ama m ụdị enyi anyị na-enwe ị ma na enyi gị nwere ike mee gị ga-enwe ihe mmachi ị ma n'ụlọ amụrụ gị nwere ike mee gị ga-enwe ihe mmachi ma ebe ị na-anaghị eme ọfụma ọ bụrụ ndị ite ha sị when you change your position your situation will change ịgbanwe ogodi ebe ahụ ị nọ gaa hụkwa na ọnọdụ gị emela gịnị agbanweela Igbo sị na ọ na-abụ n'egwu dagharị eme gịnị ebugharị ọnọdụ kwenye na ị ga-emenwu ya echela na ị gaghị eme ya ị ga-emenwu ya nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ị gaa n'ọdụ jiri aka gị dụọ onwe gị ọdụ ị makwa ọdụ mmadụ dụrụ onwe ya n'elu ụwa ma ọdụ ka gịnị ndụmọdụ agbanyeghị nke onye ọzọ na-ekwu ị hụrụ nke ọbụla ndụmọdụ ị nyere onwe gị n'elu ụwa ọ bụ otu ọ ga-adị because Bible said it as a man thinketh in his heart so he is otu ọbụla mmadụ na-eche n'obi ya otu ahụ ka ọ dị mama na-asị gị kee ụdị echiche ị na-eche banyere onwe gị ị na-eche na ị ga-enwe ihe mmachi n'elu ụwa ọ bụghị maka gị eluigwe abịala meghere gị ka ị hapụ inwe ihe gịnị mmachi ọ bụ ya mere o jiri dị mkpa o nwere egwu ụfọdụ na-abụ m na-anụ ya na-atọ m Jesus, it is too much. You love me too much. Ọsọkwa gị kpọọ ya ji nwaanyị mana m onwe m na-akpọ ya ji nwaanyị ọ bụ ya kpọrọ ya bụ efere egwu dịka anyị na-aga izu ike ka anyị ga-agbarịa ya bụ egwu